ama m ihu ọchị na onye ọbụla n'ihu dịka m na-anabata unu na African Cup of Nations Special n'isi mbido television dịka m ji kwuo na mbụ na ihu ọchị na onye ọbụla n'ihu dịka mmeri Super Eagles of Nigeria meriri ndị Indomitable Lions of Cameroon n'ụbọchị ole na ole gara aga ya wụkosi dị ya ọka m ji anabata unu n'ụbọchị taa. Echefukwana na aha m ka bụ Maazị Ejom Ikechukwu Samuel onye na-ewutere gị n'ụbọchị taa dịka unu si mere na ọwụ naanị m na-anọ nga oge niile ọ bụkwa agadaga nwata onye ya na-eso anọgide ka o were aka ya kọwa onwe ya Igbo bụ Igbo ndewonu, ana m anabata unu n'ihe ụmụ nwaanyị nke ụbọchị taa bụ gịnị Nations Cup Special bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn dịka Ikechukwu Edom si kwuo ọchị nọ onye ọbụla n'iru ndị ala anyị ọṅụ nọ ebe niile n'ihi gịnị mmeri nke ndị Super Eagles meriri ndị Indomitable Lions of Cameroon. Anyị nwetara mmeri n'ụbọchị Satọde gara aga, mmeri bụ ịgba, mmeri nke emekwere na onye ọbụla nọ n'ala anyị ọbụla nwa ka ebu n'afọ megharịrị n'ihi gịnị n'ihi na ndị ala anyị meriri mba Cameroon. Ana m anabata unu n'ụbọchị taa na Nations Cup Special na-asịkwa unu nọnyere anyị maka na anyị nwere ọtụtụ ihe nke anyị ji bịa n'ụbọchị taa. Aha nka bụkwa Nwaada Chika Iro. Biko unu agakwala ebe ọbụla nọnyere na anyị ya wụrụkosi dị ọtụtụ ihe ka anyị nwere n'ụbọchị taa anyị ga-ewetara unu dịka oge gara aga anyị bịara ebe anyị kwuru ọtụtụ gbasara okwe ndị ka ole agbara n'oge gara aga. Akụkọ nke mbụ nọ n'ihu akwụkwọ n'ụbọchị taa dịka nsi kwuturu ya na ịma na ndị Super Eagles meriri ndị Cameroon dịka isi kwuo. Ndị ọzọ ha ga-ezute ga-awụ South Africa. Ihe a so na ihe ndị anyị ga-eleba anya kwuta okwu gbasara otu ya bụ okweshi aga. Mana tupu anyị eleba anya na ụmụ ihe ndị ahụ ka anyị lebago n'anya na ihe gbasara okwe anyị na ndị Cameroon gbara ụbọchị ole na ole gara aga. Abịa ekwu okwu ka anyị bidogonu na isi ha ha gbadiala nwekwanụ some of the changes ndị anyị hụrụ and improvements ndị anyị hụrụ na okwe ole na ole ha gbagoro. Abịala anya na midfield anyị ga-ahụ na midfield anyị dịka ọgbagetepụla obodo onye dịzi ka ọbịazi bịa n'ala azụ bụ etebo kedu improvement kedu ihe ọganihu ị na-ahụta na ya bụ midfield n'okwe anyị na ndị Cameroon gbara na okwe anyị na ndị Madagascar. Ile anya na okwe anyị na Madagascar na Cameroon, ndị ejiri bido okwe anyị na Madagascar abụrụ ndị eji bido nke anyị na ndị Cameroon. Ile anya nke eji bido ndị Cameroon ọ bụ ihe ndị ala anyị chọrọ. Ọ bụ best 11 Nigeria nwere ike iwepụta na-asị ngwa ile best 11 dị iwepụta. Ile anya ndị gbara midfield anyị gbanye ọ wụ eziokwu na etebụl metro ka ọ latụrụ azụ na ka o siri gbaa n'ụbọchị ahụ, mana n'ihe niile Chukwu mere na anyị nwetara mmeri midfield ahụ gbalị ya uru kwesịrị ebe elekwa anya. Ihe ọzọ m chọpụtakwara wụ na otu nwa amadi a na-akpọ Alex Iwobi dịka a na-eche ekwu ya ka a na-agba maachị ọbụla ka m na-ahụ improvement na ya bụ nwa amadi, especially that force, that attacking midfield o ji ya jisie ike ọfụma. Mana ọ nwekwa ihe ọzọ m ga-achọ ka ọ gbalịsi ike ịhụ na ọ ga-eleba anya ma onye ntụziaka ndị Super Eagles ka gbasi ike ịhụ na o lebara anya ihe gbasara ya ma iji ike na-apụ apụ, maka na o jiri ike pụọ dịka mmadụ ya o jiri ike pụọ ọwụ na ọmachi nwere etebo n'ime ya. Etebo n'onwe ya na-enwekwa that attacking force, maka na o ji ike pụọ etebo ejikwa ike pụọ n'onwe ya dịka ha ma abọjuru attacking midfielders. Ha pụọ ha na a ga-enwe nsogbu na ya bụ gịnị defensive midfield ya wuru kosi. Kedu ihe ị nwere ike ikwu maka na onye ọbụla ihe na-ahụta n'ihu nta akụkọ wụ na onye ntụziaka ka ndị Super Eagles ka gbalịsi ike ịhụ na o nwere mgbanwe na defense. Eleghị nwere ike ikwu maka na ọwụ na onwe kem defense anyị adịgo mma mana o wee zokwu na o nwekwara obere ole na ole ebe a ga-emetụta aka, mana ọ kwesịrị ịwụ n'etiti ndị na-akụ bọọlụ agba ha ajụ n'ume gwa ha ihe ọrụ kwesịkwara na ha ihe kwesịrị ha ime. Ibela na ya bụ defense na dịka okwe anyị na ndị Cameroon gbara enwetaghị onye dịka Balogun gbara ya bụ okwe. Ọtụtụ ndị mmadụ na-asịkwa na otu onye ahụ ewepụkwara enyekwara Nigeria akpụ goolu abụọ ka ịhụ na ọwụghị naanị nsogbu nọ na defense awụ naanị otu onye. O dere ha niile
nọ na ya bụ defense. Kedu ihe i chere kwesịrị ma onye ntụziaka ndị Super Eagles kwesịrị ime na ya bụ defense? Ile anya ọ eziokwu na mba Cameroon sonyere anyị goolu 2 mana ile anya na defense aha anyị nọ Ekong Omeruo na Awazie asị kwuo defense ya dị nnọọ mma. Ọ gbara mbọ hụ na o jiro Balogun bido match, o mechara webata ya ka Nigeria nwee ike defend ya 3 goals agbanyere ndị mba Cameroon. Ile anya na defense mara mma nke ukwuu. Ọ bụla ndị mmadụ na-ekwu na Awazie maka n'ile anya mgbe ebidoro AFCON nke afọ a ị ga-ahụ na Shehu onye mechara nweta injury bụ onye na-agbachite anya Awazie, mana kamgbe Shehu nwere injury ịhụzi na Awazie acharaziele na-awazi onye ọbụla nkụ. Asị nkwuo na defense ya dị mma, ya nwere mgbanwe ọbụla kama ihe a ga-emegba ha ka ha nwee gịnị. Ọ eziokwu gosi na agbakọ aka nye ọma mere ya akpọ ụfụfụ gbakọ na aka hụ na ndị a adịghị agafe unu maka na ọrịa agafe ha na ha nsogbu adịghị goolu agaala. Onye kwesịrị ileba anya maka na ile anya na anyị na ndị Madagascar gbara ha nyetara anyị ọkpụ goolu 2 abịakwa na nke ndị anyị na ndị Cameroon ha nyetakwa anyị ọkpụ goolu 2 ọkụ ịhụ na ebe ahụ eyirela oye nnukwu maka na achọta mgbe m na-ekiri match anyị na ndị Cameroon mgbe ha nyere goolu nke mbụ ha o were ihe otu agụmesita ahụ onye na-akụ bọọlụ ọ kpọkọtere onye nke nyere goolu nke 2 nyere ndị Cameroon nje ọ kpọkọtere onwe ha ọ gwara ya o ruo 3 minutes ha nye that second goal na-enye second goal. Ọ gị hụ na o were ebe ha notice oghere dị ụkwa ebe ha gatara na-arụ anyị ọrụ. Ka anyị bele anya na ihe ekwuru gbasara iwepụ Iwobi dịka onye captain ndị Super Eagles. Ọ wụ na onye captain onye isi skipo ha mana match agbara against Cameroon onye ọwụ captain onye ọwụ Ahmed Musa kwuru ka ọ nọ na-eti mkpu ka ewepụ Alex Iwobi. Ihe m na-ekwu na onye dịka Musa ewe eziokwu na onye ọwụ captain onye dịka Musa o kwesịrị iti mkpu onye ntụziaka mkpu si na ya wepụ onye wepụ maka na ihe nọ n'onwe ya ọwụ na oweke ma okwe niile ọ gbara ụbọchị ahụ badada apụkwa na ihe na oji maka na goolu ahụ onye adị m sure na onye nwa chọrọ inye goolu ahụ mana kama ụkwụ ilema ya ọfụma ụkwụ dịka ụkwụ hịpụrụ ahịpụ bọọlụ ahụ gaziere Iwobi. Kedu ihe nwere ike ikwu gbasara Musa dịka onye na-achịkọta ndị na-agba bọọlụ na ya bụ pitch ya bụ skipo captain? Kedu ihe nwere ike ikwu progress ya so far na ya bụ Nations Cup? Ile anya Musa mere nke ọma. Ọ eziokwu na match mgbe ụfọdụ ihe atụchara anya n'aka mmadụ abụghị ihe a na-ahụ mmadụ ka anyị mgbe ụfọ emetụkwa imere ọfụma mgbe ụfọkwa a ga-enwekwa ihe mgbochi maọbụ ihe ọdachi otu maọbụ ịbụọ. Ile anya na match ndị Musa gbara mbọ mana ọ eziokwu na match anyị na ndị mba Cameroon gbara Musa emechaghị ọfụma ka o si na-akọ otu na-apasị bọọlụ ya ama m ihe mere ebe ụkwụ ya ebe a o nwecha ka o si aga ọmani ahụ ọghọla omenala and ihe aha na-emebi bọọlụ dozi n'ụkwụ gbaa bọọlụ dozi ụkwụ nye mmadụ pas ka onye amarakwa na ọwụ ime ide ụkwụ taa bọọlụ agaghị ebe ọzọ ọ ndị difensi ewere bọọlụ ọ gbara ezigbo mana mgbe ọ na-akpụ ka ewepụ Iwobi bụ nke m na-ekwenyeghị ya maka mgbe ụfọdụ ndị players nọ na-etinyere onye ntụziaka ọnụ gwa ya ihe ọ na-emebi ihe a sị na aka buru ibu si ofe o mebie ofe wepụ onye ntụziaka ka o were aka ya mara onye ọ ga-ewepụta mgbe ọ ga-ewebata ya na onye ọ ga-ewepụ mgbe ọ ga-ewepụ ya. Ọ bụ eziokwu na dịka anyị gbara ndị Cameroon triti anyị tara ọkpụ goolu 3 ka ha nyetere naanị 2 ihe ahụ na 60-something minutes ya bụ na aka nwekwara ohere ịgba ma ya bịa na-asị ka ewepụ Iwobi webata onye defense chefukwa na ndị Cameroon n'onwe ha n'ijikwa pressure ibela ya na match ahụ Nigeria kwesịkwara inyetekwa goolu ruru 2 ma ọ bụ na ha mesiri ya ha kwesịrị inyeta ya naanị 2. Kedu ihe ichere ọgwụgwọ na ewepụziri Iwobi ndị go geta ndị a na-epushi ya bụ attack Cameroon abịa nyetekwa na nke 3 ọzi defense ka anyị gara ịgba iwepụ Iwobi Chukwu mere ebere na-ewepụ ya maka na ị na-ekwu okwu na ewepụ Iwobi webata onye dị defender ka anyị defend ya 3 goals anyị o nwere ka ọ dị maka na mgbe anyị nwere ike ị na-eche na ị na-ewepụ Iwobi bụ onye na-epushi na-aga n'iru na-eme ike ime ka
ndị defense na pass bọọlụ ndị dị oke pressure bịa were midfield anyị kpara ya n'aka. Ọ bụrụ naanị nke ahụ ibie si gị nọrọ ka ị defend ya, mgbe ụfọdụ ị defend ya na-enwe ajọ nsogbu. Ị ga-achọ ka ị defend ya 3-2 against ndị Cameroon. Ị nọrọzi ebe ahụ ndị asụnye gị goolu ọzọ gị na-anọ na-edefend omebi mgbe bifi na-emekwa enye gị ọzọ. Ọ bụrụgodị na-enye gị ọzọ agba 3-3 ba extra time, ịma ihe ga-eme na extra time. Iwepụla na onye ndị kwesịrị ijide midfield ebere na-ewepụ ya. Nyekwanye ọzọ a ga-agbalịsi ike ile anya maka na ọtụtụ ndị mmadụ na-asị na onye ntụziaka nke ndị Super Eagles na na-eprediktizi changes ya na ihe ọzọ ekwesịrị ile anya. A ga-agwaga ndị gatụ n'obere ezumike na anyị laghachita na anyị ebidokwa n'ebe